Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu. Abịa m chọpụta na ọtụtụ n'ime anyị ka na-enwe mgbagwoju anya gbasara nke bụ agụ na nke bụ ọdụm. Nsị taa ka m wetara unu ha abụọ gosi unu nke bụ nke ka mgbagwoju anya anyị na-enwe kwụsị. Ọdụm lion, ọdụm lion, agụ leopard, agụ agwa, aha ya bụ agụ agwa leopard. Cheta n'akwụkwọ nsọ a sị na atụbara Daniel n'olulu ọdụm, n'olulu ọdụm, ọ bụghị n'olulu agụ. Ya bụ abịa n'akwa eji mara anyị bụ ndị Igbo, akwa eji mara anyị bụ akwa isi agụ, akwa isi agụ, ọ bụghị akwa isi ọdụm, ọ bụghị akwa isi ọdụm. Ọzọkwa, e nwere nke a na-akpọ agụ ndọgbu, nke ndị bekee na-akpọ tiger. N'Igbo anyị na-akpọ ya agụ ndọgbu. Enwekwa ọzọ a na-akpọ agụ ọsọ, ndị bekee na-akpọ cheetah. Ọdụm lion, agụ agwa leopard, agụ agwa leopard, agụ ndọgbu tiger, agụ ndọgbu tiger, agụ ọsọ cheetah, agụ ọsọ cheetah. Eji m aka na o doola onye ọbụla anya taa nke bụ ọdụm, nke bụ agụ, nke bụ agụ ndọgbu na nke bụ agụ ọsọ. Ka ọ dịbanụ ụbọchị ọzọ. Ndewonu.